Ndewo na Igbo ndị ọma na-ege ntị, anyị ekene unu ọzọ, daalụnụ. Ikpe nke anyị na-ewetara unu mbọsị taa bụ na otu nwanne anyị nwaanyị nke bi n'ala Igbo, ọ gbakwute na anyị wee sị anyị na o nwee ihe na-esogbu ya, biko anyị tinye keneli ya ọnụ kpaali ya alụ. O wee bụrụ ya, o wee kọbakọcha, ọ sị na o ji ụmụ na-abọ kịta, ọ nụbere di. Ọ sị na ọ mara ihe na-eme ya, na ọ marọ ma agwụ na-akpụ ya ma eso na-eso. Ọ sị na mgbe ọ dị 21, mmadụ kpọrọ ya si anya bịa ka fanụọ di na nwaanyị, na ọmụta nwa o je mee gị. Ọ bịakwana ya bụ na feje mụọ nwa. Ozugbo amụchara nwa, nwoke tụrapụ ya gbaa ọsọ si na ọchọ ọzọkwa ya gabazia, ma ya na nwa ya gabazia, si akpọzikwana ya afa nke ahụ gaa. Ọ sịkwa na ọzọ bịa mgbe ọ dị 25 wee si anya bịa ka ya na ya bili, na ọ dị ime mụta nwa o mee gị, na ọ ya enyeli ya aka ma nwa nke mbụ ya anya o wekwelu nwa ahụ ọ bụrụ nwa ya, ọ ya azụli anya. Ọ bịakwa fa emebekwa ozugbo ọ dị ime, ka ọ dụzi ime, nwoke agọchapụ si ya ọmakwala ebe ọ wụrụ arụ, ya ji echele akwụ ya na ọ bụrụ ya tụbadịrị ime atụba wee bụrụ nke mmụ nwa. O jekwa na bechaa akwa, zụba nwa so ya zụchacha, na-eke opukwa, na-emezisi ngwa ụmụda. Ọ sị ọ bụkwa ya ka n'afọ a, n'izuụka gara aga, ka ọ nọkwa online na browse wee browse takwa ofu onye be anyị kwa. Ọ sị na ọ nọ na Kotonu, na o nwee nnukwute ụka, ya bụ chọọchị na Kotonu ahụ. Si ya ya na ya na-akpa kpakatazie, ọ na-adaba. Ọ sị anya bịa na ọ ga-esendili ya ụgwọ moto ka ọ bịa Kotonu ahụ, na ya na ya ga-ebi. Ọ bịazie na ọ chọọ ka ọ mụtakwala ya nwa, ofu nwa nka. Ya bụ ọ na-echezi ihe nke a, sị mgbe niile mmadụ ya sị ka ọ mụtara ya nwa, ọ dị ozi mma ọnụnụ, ọ na-abụzi mma enyi ka ọ dị. Ọ sị na pastọ ahụ o nwere nnukwute ụka, mana o tego ya na nwunye ya mụtara nwa. So ọ sị anya bịa ka ọ mụọla ya nwa, na ọ ga-ejekwa mee gị, kpọkọrọ ma ụmụ ahụ ọmụmụ zụọli anya, si o meelufa ọgụ, meelufa fichaa anya mmiri. Ọ na-asị ya na o kwere ekwe, mana ya ji emegodi ego ma ọ bụ ya bịagodi fu ndị befa. Pastọ ajụ si ya mba, na ya bịaba. So ihe agbagwoju onye anya. Ọ sị ọ bụzi nnukwu ọkụkọ na-abụzili ọra, ọ bụzi nnukwu ọkụkọ. Ọ sị na ihe nke a karịgo ka ọ bịa jugodi, ọ bụ ya jekwuru pastọ ahụ jee mụkwala ya nwa na-atọ ka ọ na-achọ iji kịta, ọ bụrụ nna na-atọ. Ọ bụzi nnukwu ọkụkọ na-amụla ọra ka ọ bụzi mkpi na-agbala ọra? Mụnwa ama akwa, ọ bịa jụchaa ma ọnya jee ka ọnya ejene. Isi anyị na-idikwele ekpele, amara m ma ọ gị ji, amara m ma ọ ga-ejene. Na ebe ịkọsagolu m ihe a, o nwee ndị ga-aka kpalị gị alụ, kpalị gị ọ gị ga ka ọ ga-aga, na ndị ọ sị na ọ chọrọ di na di dị ya mkpa, na ọ na-ata afụ, o nwere onye inye aka, ndị na eji ya agbagotego, na ọ bụ kịta 48 ka ọ nọ ya, ọ na-ata afụ na-azụ ụmụ ya, na ndị nna nke mụrụ nna na-aba nwa na-abụ ya mbụ, fa na-akwa na-ajụ ya ma ọ na-eri ma ọ dị eri, ma ọ bụgodi bịa neta ụmụ ya, fa jos gbarapụ, ọ na-ata afụ. Ọ mara ma ebe ọ bụ na onye nke bụ man of God, ma ọ ga-eme okwu, ọ na-eme ya obi na-abụ ọnya jee ka onye ejene, ọnya jee ka onye ejene. Ya bụ ndị be anyị, biko unu ga-akpa alụ, ọnya jebe ya bụ Kotonu, ọnya jebe. And ọ sịkwa na ọnwa ebe ọ ya abịa miti, ọ yara abata n'ụlọ nwoke ahụ, maka o nwere nwaanyị, ọ bụ na họteelụ kafa ga-emiti. Ọ bụ ọmụcha nwa kịta, nwoke a chụkwa anya ka ọ bụ na ọmụgo nwa. Ifuru na ọ dị ka o nwere eso na-eso nwanne anyị nwaanyị, ọ dị ka o nwere eso na-eso. Mụnwa akpagoli ya alụ, si anya ji ekpesi ekpere ike. Ọ bụ alụ mkpali ya. Ọ sị m
ọ na-ajụbebe m ọnya ga nsị a ọ bụrụ m na-achakwalụ gị moto maka na ihe a nwezi ka ọ dị ya ka anyị si ka anyị bịa kọsala unu ka unu malụ ihe na-emenụ ka unu kpaa alụ ọ bụ ya jee mụọlụ nwoke onye pastọ ma onye Igbo be anyị kwa ọ si na ọmụchali ya ọ bịazie anụbịa ma pastọ onwe ike ịma ọ mara mma tupu ogo nwaanyị na-ama ọ bụzialụ ndị tụrụ inu si na mete onye dị mma enyi emetezi onye dị mma enyi ahụ ọ dịzịa mma enyi ọ dịrọ mma ọnụnụ ifuru na onwe ka ọ dị ndị be anyị ifuru na onwe ihe dị n'okwu ahụ ọ dịka onye nwee ka eleke mụnwa aghọtachara mụnwa asa gị esi ya ekpele ka ị ga-ejezi ihe ejeme deliverance ọ sị ọnya jebele ihe nke a n'afa n'ihe agwụgokwu ya ike ọ bụrụ sọ ya bịa mụọ nwa ya bịa mụọ nwa bụzi ihe ọ pụtara ụwa ọ bụzi ihe ọ pụtara ka ọ na-emezi ya bụ ihe agwụgokwu ya ike egwu na-atụzi ya ọ si anya bịa fugodi ndị befa ọjụ si ya nọ ma ọ mụrịa nwa ọ mụchazịa nwa ojefu ọkwana ya ka a nọ n'elu ya ndị be anyị chikwalụ na ya nenebe ndewonu unu tinye biya ọnụ daalụnụ ka emesịanụ.